Ọgbanje ma yana ikwala okwu anya ọ na-eji ọbara na-ekwa level anya na adị na mma Egbedu ga-anaghị enwe ịlọdụ oche dị nọ na anyị nọ bụ bifo nya nkwụ ụkpọwa amịa anyị nọ bụ okwu anyị ọnụ oche dị nọ na ka anyị te ndị ya mmụọ achọrọ achọ ha nabakwa anyị nọ okwu anyị ọnụ oche dị onye ojinye oche akwụkwọ okwu anyị ọnụ aka mana na Adogo. Não é isso, não, calma. Vai, vai,